iya ọzọ mụrụ ụmụnne ọzọ bụrụ ebe m ebu na iri ọzọ bụrụ ekpeteghete ọzọ bụrụ mmom ọ na-emekwanu etuo mmụọ afa ọ nara wee merụ mmadụ ebumnobi ya afọ eji mara ọzọ bụrụ ka ntụrụ ife ọzọ bụrụ mmom na ụfọdụ amabeghị naanị etu ọzọ bụrụ na nna ya ọzọ bụrụ mmom mgbe ọ na-asị ụnụ ụmụ anyị na omenala anyị na-emeghara anya ọdụ mma ọdịghọ Chukwu kere Igbo a mma ọdịghọ nna anyị Igbo mma na anyị na-eneghara omenala anyị Igbo anya taa mmadụ ihe kunye baa be ndị unyi ibe nwoke ibe oji ụtụtụ oyi ejisi onye dị ebe ya nnọọ ogene oji were biskiti eji achọrọ ụmụazị Igbo afịa achịcha ọgha ya nyafere bie onye ọsịa na na-enwe ọjị ibe anyị ife ahụ omenala anyị onye ghara omenala si na omenala ka anyị eme ọma na-akparụ rigo onye enu je biri na omenala ka anyị na-eme onye Igbo ịbata ebe na ife izi onye Igbo ji echere nwanne ya ọjị ogene ọkwa nzu ka ihe bi onye bịara be gị o buru nzu ahụ o jee tụọ nzu ahụ ibiri ka ọ tụọ gịnị nzu na-esignify purity obi dị ọcha iji nabata onye bịara be gị onye biri ụzọ ahụ eje tụọ gosi obi dị ọcha ya ji gbakwute gị be gị ụnụ tacha nzu nke a ga ọdọ n'ala iwepụta ọjị nye ọjị agụnụ ka ụnụ wee gbaa ndụ nwanne na nwanne owu were ọjị ahụ gụọ ndụ na ndụ ụnụ ya adụ gọọ ọganihu ụnụ gụọ ife dị mma gọọ chi dị mma ya bịa gọọ ife ọjọọ ya gbapụ ebe ụnụ nọ gọọ ndụ ikwu gọọ ndụ ibe gọọ ndụ ọgọ na nwunye gọọ ndụ enyi na anya ọma ọgọcha ọjị ahụ ọwa onye were ọjị ahụ taa ụnụ tacha owe weta nkwụnụ na chakachaka dị akọ na mbubo o weta nkwụ ahụ ọgba ya nwa chakachaka na iko ọkpọkuo ndị tọrọ nta na ngwunye nọ na ya sị aṅụọ nkwụ ọwa ikere ya na wee nkwụ ahụ ṅụọ ụnụ ṅụchaa ya o wee nwezi ife o ji bịabe gị ọgwa gị na ibe anyị etu esi na-eneghara omenala anyị anya si na anyị na-eṅomi ndị ọcha nọ ndị ọcha ji biskiti eme ọjị ọhụrụ omenala be ha ndị ọcha nwere omenala wee nwayọọ dokwachacha omenala ha ahụ jighị ya egwu onye ọcha ihe ji omenala egwusi egwu ncharị ọ dịghị mba o onye ọcha bịara be anyị ịkpọ nna gị afọ gwara na nna gị eke osu gwa nọọ nna ya ka ihe esozi a na-akpụkụ nne na nna ya wisenti unu kperu ọha aghụghọ onye ọcha nwere omenala dokwa ya onye ọcha pụta ete ọsịghị na roman katọlik onye ọcha si gị jee kawa roman katọlik akwụkwọ omenala nke ndị roman ndị amerịka nwere omenala nke ha omenala nke ndị amerịka buddhism ndị india nwere omenala nke ha bụ hinduism ndị juu nwere omenala nke ha bụ judaism ndị china nwere omenala gịnị shantoi ndị arab nwere omenala nke ha bụ islamic onweghị mba ụwa enweghị omenala obodo onwe ha omenala mana obodo ahụ adịghị mma ịda adị mgbe na-azụ ibe anyị ka anyị chigana n'omenala anyị n'okwono omenala ndị na-eche ndị n'ọdịnala ndị na-egere ha nri nkụdo na mba na-egere mba nri mmụọ dị na mba na-eche mba donu ibe anyị ka anyị chigana n'omenala anyị donu ndewo nna anyị ukwu n'ebe a ka anyị na-eweta nnọkọ anyị na odogwu nwoke anyị bịara n'obi ya n'ụbọchị tata dịka esi mara ọgwabụla ya afa ya mana anyị ga-arapụkọ ekochichakwara anyị afa ya ọzọ tupu anyị apịachie afọ m ọzọ m na-echetara unu na afọ m bụ High Chief Ezeudu Asikowe Ọnwụzirigbo Ọgbanje ahụ m onye ụmụ ọfọ uru agụma obi ọfịa nza ọzọ bụrụ nna anyị kwu ndewo ebe aka na-eweta nnọkọ anyị na ya na njedebe wee na-asị unu na Anakpu TV ga na-ewetara unu ife unu kwesịrị unu na-ama ọkachasị ọzọ bụrụ akara na ama akwa Igbo ma ezi ọra nza n'ebe aka m na-ewetara ndị bụ na-asị ekene nụ afa m kapụkọ Maazị Gil Okwu ndewo nụ.